Igbo na-asị akwasị ikiri ụmụ ndị mma agacha ntị agụpụ ụzọ agụpụ ọnụ. Udo dịrị unu Igbo niile, ana masị unu ekekere ụwa gọziwe unu ya ụbọchị mara unu mmadụ eke mara unu n'orie mara unu n'afọ makwara unu na nkwọ. Eke a ga-ekebu unu, orie a ga-erigbu unu, afọ a ga-afọgbu unu, nkwọ a ga-akwọgbu unu ọdịgo ka o si adị. Ana masị unu ụtụtụ ọma nụ, ụbọchị ọma nụ, ka eke unu dị, kedu ka eke si anyanwụ. Ana masị unu mana ọ na ihe mmemme Igbo Ekune ka anyị na-eweta ọtụtụ ihe dị iche iche. Amakwa m na unu echefube onye isi ndu na onye nnọkọ unu kwụ Odoziakụ Chinyere Aneke Ogbonna ka a na-etu ambasadọ anọ na-ewepụtara unu ọtụtụ ihe dị iche iche, erimeri Igbo, ka esi eke ekike omenala na ọtụtụ ihe dị iche iche a na-eme n'ala Igbo. Mana ebe ahụ ka ọ na-agịnị ọ na-akpọtụ. Ana m asị n'ụbọchị nke taata kedu ihe anyị ga-elebara anya bụ ihe a na-akpọ moringa. Moringa bụ osisi n'ọrụ onwe ya a na-akpọ osisi ndụ, tree of life. O nwere osisi, o nwekwara ahịhịa, nwekwara mkpụrụ, nke mkpụrụ ya nke nje ebe a n'ụbọchị nke taata na-emechasị. A na-atakwa mkpụrụ ya ata. Ihe a bụ ihe na-enye ndụ. Ịbịa n'akwụkwọ moringa esi ọ na-enye ọbara, a na-eji ya esi ofe. A na-akpara ahịhịa ya were gị esi ofe wee gwụọ ji porridge. A na-eji esi ihe dị iche iche. A na-aṅakwa ya na agwa ọkpọọ, ịgbakpọ ya kwọọ ya dọwa, ị na-ekuri ya na-etinye. A na-etinyekwa ya na mmiri ọkụ n'ọnụ ụtụtụ, ụtachasị ụmụ nje na ụmụ ihe dị iche iche nọ mmadụ n'ahụ na-adịrọ mma. Ọ na-enyekwa ọbara. Yana ka ndị obi na-eme mmapụ mmapụ ka ọ dajụọ. Mkpụrụ ya wụfu ihe ahụ a na-akwọkwa ya akwa na-atakwa ya na ndụ. Ndị BP ha na-adị ọp, ndị obi na-eme mmapụ ọbara mgbali elu, ha na-aṅụ ya gịnị ya akụtuo ya. Ọ na-asachachikwa shuga n'ime ahụ mmadụ. Ọ na-eme ka ndị ụkwụ na-egbu mgbu ọpụkwa. Mana enwe ọtụtụ ụzọ esikwa eme ya. Ndị na-achọ ka ụkwụ ebe na-egbu ha bụ ma ụkwụ mgbu na ụkwụ ma ihe ndị ọzọ ahụ, ha na-ewere ya titụ na mmanya ọkụ dowe ya ihe dị ka itinye ya taa ka ọ dị echi, ha were nwe obere ihe tara ya atọ na-aṅụ ya n'ụtụtụ na n'abalị. Ọ na-eme ka anyị chịa ọtụtụ ihe ndị a na-enye nsogbu n'ime gị n'ime ahụ, ma ọtụtụ abụba na-adịghị mma n'ahụ. Ọ na-asụchachi ya. Ọ na-emekwa ka mbọ aka mmadụ na-eripụta ọfụma. Ka ụfọdụ na-asị na gịnị mere mbọ aka ha anaghị eripụta. Ọ na-emekwa ka ntutu na-eripụta ọfụma. Ndị isi ha na-akwụcha akwụcha ya na-eripụta. Ọ na-emekwa ka ajị dị mmadụ n'ahụ gịnị na-apụta. Ọ na-eme ka ahụ dị mụmụrụ maa mma, na-ewepụta gịnị kọlọ. Ụfọdụ gasị Odoziakụ asụọ ya na ọ na-eme gịnị ọ na-ewepụta kọlọ. Ọ na-emekwa ka anyị ghara na-aka nke ụsụ. Ihe a bụ ezigbo osisi bara ezigbo uru. Biko ọ bụrụ na onye na-amaghị ya bifo, ya chọọ ebe onye na-amaghị ya mbụ, ya chọọ ebe ọ nọ wee gịnị wee were ya mere ihe. Ị na-eti ya na ihe ọ bụla ị na-eri, na-eme na ị na-ata ya, ume na-eme gị kwupụpụpụ otu a dịka ebe a na-akọ ọkọ n'ọnụ ụzọ gị, were mkpụrụ ole na ole taa, ṅụọ mmiri. Ị ga-ahụ ka ị ga-esi eme. Ọ ga-emekwa mmadụ rahụ ụra jụụ. Ụmụ ndị ga-emenụ ha gbarịcha ihe niile na ụra ga-atụ ha, mana ịta ya ga-eme ka ị rahụ ụra nwee ezi ezumike. Ụbụrụ mmadụ alụtụ na-eme ka anyị na-echeta ihe. Ọ bụrụ onye a ga-ezigo ozi ziere m onye na-epụta gị na-asị ka ezi ihe ziri. Ụfọdụ na-aga n'ime ahịa chefuo ihe a bịara azụ. Mana ọ bụrụ na ị na-atatụ ihe ndị a na-aṅụrụta ya, ọ ga-eme ka ụbụrụ gị dịka nke nwata a mụrụ ọhụrụ. Ihe ọ bụla gwa gị ị ga na-echeta ya. Biko ana m asị ịchọ ịmakwu maka ya na ọtụtụ ihe ndị ọzọ anyị na-ewepụta. Ụnụ mana gịnị a na-anọ n'ọnụ a ji bute nshịkọ wee n'afọ ya. Anyị sị ka anyị kwuecha ihe niile gbasara ya n'otu ụbọchị, chi ga-eji chi ga-efo. Mana ọ na-aba ekwuberịta anyị sizie kpọọ anyị n'ekwentị. Onwe ndị na-ịchọzi ịmatakwa ọfụma gị ime gịnị gị jụrụ anyị. Ụmụakara eji mata anyị nchọ anyị n'akara YouTube anyị na ọchọ anyị kpọọ anyị n'ekwentị 08060535666 ma ọ kpọọ anyị na nke ọzọ 08033881433. Ana m asị ya gaziere unu ma ndị na-azụ ahịa, ndị nọ na mba ofesi, ndị na-eme nke ọbụla ha na-eme ka aka aja aja unu butere unu gịnị ọnụ mmanụ ose bụrụ ụwa dị n'elu ga-agọzi unu. Ndị na-achọ mkpọrọ nke afọ unu ga-amụta ka nwaanyị so n'ibe ya gịnị kwuchara ọnụ. Ana m asị ya dịrị unu mma n'ụtụtụ, dịrị unu n'ehihie, dịrị unu na mgbede, dịrịkwa n'abalị. Ya gaziere unu. Ihe ọma anyị chọrọ bịa anyị ga-enweta ya. Ụtọ na-ada n'elu ọ ga-adagide anyị. Ihe ọma gịnị ihe a ga-enweta. Ana m asị udo dịrị unu. Na-ata gịnị moringa.